highway. Na kebe si ano na. Ibia highway. Okay. Maka nwa kana bi wele ego m. Iko. Ipo na shrine go kwa. Ngwa mma eche gi. Ige sa apụta bi nye me ego go iso. Ah! You be mumu. Dibia na akụkọ abụ. Lekwa ihe eji chụ aja. Ndị bịa chụọrọ ya aja. Lekwa ihe enye ya. Dibia na arụsị ya na-eri nri. Ofe gịnị bụ ihe? Ofe ọra ka m na-erigoro first. After ọ bụrụ na ị na-ewu na mgbe ị kwesịrị ịchalụ m ọjị. So ka m chere onwe m ọjị. Ogwugwu iwe aba na go ka m lie nri. Agba m n'irigo ka m mee ka ime. Iwe ga-adị n'ọkụ. Ka m mee ka ime. Unu ji m ụgwọ. Ọ na-akwụ m ụgwọ ebe m nọ. So ji nwayọ. Abụrụ m ka na-ewepụtala ile ji nwayọ eso. Afụlọ m iri. The earlier we realize this, the earlier every one of you realize it, the better it will be for us. That Nigeria is not for us. Onye si nne ya n'ọrụ. Ọ mara ya alụ. Confirm. Unu so na-eme ya, anyị na-ese. Mụnụ na-arụ. Alaka m dịrị ebe a chụọ aja. Ọ dị ka ị ga-adị n'ọrụ a. Ego m ka m bụ iwe o. Chimo, onye amakpu. Onye nọ. Onye obodo. Onye nye gị bi na-eri onye obodo. Onye obodo gwa ka nna onye nye gị bi na-eri. Onye nye gị bi na-eri. Ndụ ọgọ ọgbọ n'ọnụ. Ị na-apụ ara. Ndị ebutere ogwugwu, ndị gị. Ndị ogwugwu ka ị na-eri. Ibu ogwugwu. Ọkwa m nye ya ogwugwu. Ibu ogwugwu. Asụra ndị a na-enye ogwugwu. Onye obodo ka ekodi ihe megide n'ụwa. Ka ihe megide n'ụwa anụwa. Ka ihe megide n'ụwa. Ebe ihe ọjọọ na m onye ewu. Aga m ebe nọ ya ogwu si m na-eri m na-eche gị. Na-eche gị. Agachi iwe ọsọ ị na-abalụ mba. Ọ bụ na eribekwara m eribere m nyegodi ogwugwu. Gobia bụrụ ogwugwu ụzọ inye ogwugwu nye m. Ji nwa ọ dị na-abalụ. Agbata obi n'ụgwọ na ọnụ maka mbọsị nke eme onye obodo ụkwụ abashu. Onye asịkwara na m ekwughị ya. Mbọsị nke eme ya ụkwụ abashu onye asịkwara gịnị mere nji wee mee ya. Onye obodo ị na-anwa m. Jụọ ogwugwu abụrụ gị si m lie. Na jụọ na ọgaji nwa ya. Onye obodo ị na-achọ m okwu o. Ị na-achọ m okwu. Agbata obi n'ụgwọ na ọnụ m for the last time. Agabịa nye m ego gị. Abalị were ego rent gị. This month abụ nye m ego rent gị. Ma ịsọ. Ego ka m biri narị. Ewu obodo ọ dị ego ka ị kwere bịa. Ma ịsọ before m change eri gị. Ma ịsọ. My brother, ọkwa kwa ị na-anya akabakwara na montu aba. Akabara ya ọfụ. Chene ka montu agbadapụ ọnụ biko nụ. Aga ndụ ọgwụ akpọrọ anụ. Ya ndụ mma ndụ ọgwụ akpọrọ ka nye m ego gị ịsọ. Asaba na-apụ. Ị chọrọ pụrụ iri. Onye obodo wetukwe n'onu. Wetukwe n'onu kwuchike na nne ya. Wetukwe n'onu ejiro m cash ma ya mere ị ga-eje bịa. Onye anyị riri nri ka na godi wee bịa. Ejiro cash. Ejiro m cash. Ngwa chere na akwado m akwado. Akwado m akwado wee da ji nwa ya. Onye obodo narakwa na-esele mụ na gị. Ịbịa rie na nne ya narakwa ngị ego n'iri. Burugodi ya na mgbe m ji cash m ga-eme ka ị malụ. M ga-eme ka ị malụ. Paaki ya na cash. Ejiro m cash my brother biko iwe ga-adị n'ọkụ mgbe ọzọ o ya ka belegodi ebe a iriri nri Service ka current. onye obodo iji POS wee bịa. Oga imi ihe m gbanyara ime ọgụ ndụ wetụta gị space ebe ị na-anọ. Imi ihe mere wetụta gị space. Onye obodo amụkwa. Aga ka m pịrị ebe nsọ na amara nna ogwu chi onye awọrị no agachi oge na chain. Onye obodo nwekwe n'ihe na-esere mụ na gị. Ị na-acha otu ọnụ nwekwe n'ihe ekwetara na m ga-enye gị the money ọkwa nnọọ eji m cash. Weta kaadị eji m POS ozugbo. Ma ọsọ. Onye obodo biko nụ ihe anyị chọkwa n'ime ma ọ dịrọkwa nụ mma. Agaghị kaadị gọs. Sịra mfụrụ eru. Onye obodo mgbe ị chọtakwa m ebe anyị gwarakwa esilakwa m na okwu onye service ka current. Service. TP gị. Chimo. Onye obodo ipiri 5,002. Mmiri kwere gịnị? 5,000 ego shop.
200 naira ego service charge. Ije na POS ada charge gị ego. Abụ bank. Mpamalụ bank. Aga tiri pin gị na ahụ. Ọ gị n'ogwugwe si ebe a pụọ na chọ ebe ọzọ. Onye obodo ikwesịkwa na itinye 200. Ọkwa 100 naira ka a na-ana. Amanụ mmadụ emekata ibe ọma n'ụwa akọlọokwu. Mmadụ emekatakwa ibe ọma n'ụwa akọlọokwu. Confirm. Ọ gago. Enweghịzi m ka akwụkwọ a na print. Mana ọ gago. Onye obodo ihe enye m akwụkwọ nụ. Ị ga-enye m akwụkwọ. Na-ejide. Ọga. Uche gị dị ahụ. Ọnwa na-agụ iweta olu m ego gị. Anaghị like nonsense. Ọ gị n'okwukwe si ebe a pụọ. Gị n'okwu na ebe eri akpụ. Tọnda gbọgbụkwa dị ebe na mkpụrụ iri. Uche gị dị ahụ. Mpama. Otorogbo ukwu ego ka nkwa gị ebe a ụbọchị ọzọ. Okwukwe unu ha naanị ya nụ. Unu ha anị ya. Ngwa na ebe orie nenu. Kwa orie nenu unu. Agụgụ nwanụ anyị mụ na gụnụ.